N'afa nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Mmadụ nke nwaanyị mụrụ nwere naanị nnukwu iko. O jupụtara n'ihu anya, o pụtara n'ebe nwaanyị dị mkpụrụ osisi. Ọ na-amapụ n'iko onyinyo, ọ dịghị anọgide n'otu ebe. N'etiti anyị nọ n'ọnwụ, onye ka anyị ga-agbapụrụ n'ihi aka ma ọ bụghị onye nwe anyị? Ma onye nwe anyị Chineke kasị ebere nwere kasị ike, onye nzọpụta anyị nsọ jupụtakwara n'ebere. Agharala anyị nye n'aka iwu ilu ma ọ bụ ebubo. Onye nwe anyị, ị maara ihe nzuzo niile nke obi anyị. Emechila ntị ebere gị. Ebere. One side, one side, take another. Watch how your leg go. Anyị hụrụ mkpụrụ obi nwanne anyị nwanyị Ijeọma Nwando nye n'aka Chineke nke pụrụ ime ife niile, arakwara ya onye na-ahụ. Ka Chineke nara mkpụrụ obi Ijeọma, gozie ya, chebe ya, chebe ya. Onye nwe anyị mụkwasị anyị nke iru ya ma mere ya ebere. Onye nwe anyị gosi iru ọma ya ma nyekwa ya udo. Amụrụ amen. Onye nwe anyị onwe anyị si gbaghara debere anyị ihe ọjọọ, edubara anyị n'ime ọnwụnwa, ma zọpụta anyị n'aka ajọ ihe, n'ihi na alaeze bụ nke gị, na ike na otuto, mgbe niile mgbe niile. Amen. Onye nwe anyị nye mkpụrụ obi Ijeọma izu ike ebighị ebi, mụkwasị ya n'elu. Ka mkpụrụ obi Ijeọma na mkpụrụ obi ndị niile nwụrụ n'ime amara Chineke debe ike n'udo. Mmụọ na-emebigo, biko, ọrụ. Abụ 137, up na page 14. Abụ 137. 14. Nwanne m, bye bye, jee nke ọma. Jee nke ọma. Nwanne m, jee nke ọma. Anyị na-ekele Chineke n'ike ofu nke St. Margaret's Parish n'Ibele. Venerable Obiaboso nke St. Thomas Anglican Church Umuchu Ajigelo. Onye nwe agwa gị ume n'okwu ozi soteta n'aha Jizọs. So n'otu aka ka anyị na-ekele nnukwu mmadụ obodo jide ebube onye ka m na-ekwu maka ya, Senator Sir Victor Umeh, onye anọchite anya Anambra Central Senatorial Zone na Sineti Abuja. So dịka m na-ekwu, biko, ọ bụrụ na ị so na ndị unu ga enwere nga a ga-agụ n'ebe a. Ee, abụ m the chairperson Orumba North Local Government in the person of Ife Odinabo Adadora Mma na Nuvume. Eh? Yes. Ambassador Ifebido. Anyị kelekwara Ugwumba Gọta Ekusala Bọọdụ. Ọ nọ ebe a. Chairman Agbapụta gọọmenti. Nduzagoro, Benobi, anyị na-ekele gị. Odogwu ezi ebube. Yes. Anyị bụ mbata unu. Agaghị m echefukwa eze. His Majesty Eze Ike Ezike ndị Eleventh Ugwuarụ, anyị gwa ebe ka anyị nọ. Yes. Ụka bido ikwu osu, a na-elekwa efe n'ọka ekele ndị bịa be anyị n'ọka anyị na-eme. Yes. Ugwumba Gọta. Ee, mbọsị akwala na ya dị ka anọkwa ọkala. Ee? The only person, the only person gosi na na ebu person na from St. Joseph. Ugwumba Agụata. Ee, onye bụ ka ọ bụ wee dere ehe. Ama ihe nne kwu. Dike na mọọbụ. Dike na mọọbụ dị junior. Dike na mọọbụ. Nwoke ichie na-emetụ n'eluigwe. Akị na-agbara ọha. Ana m ekele na-ekele ihe na-emere gị ihe. MD Atom Palace Hotel Nigeria Limited. Let's go. Oh, ụfọdụ sị m na fa na-agba ọgbala. Ịfụrụ ya? Okay. Honorable Emeka Onuora from Enugu Agidi. His Excellency Honorable. Thank you, sir. Godwin Ezemo. Ekele na Jehova n'ihi na ọ dị mma. N'ime ọ na-abụ anyị na-aga n'ụwa, ụkwụ a na-akpọ anyị, ibe dị iche iche na-eme anyị, na ife anya mmiri na ife aṅụrị ka anyị na-ekwuru n'ụwa. Mana nke a bụ ife anya mmiri doro anyị tata. Wee sị na m ga-agwa ụlọ dịka ụmụnne ya na nwa ya nwoke ka unu hapụ ikolopụ obi n'ọnwụ Nnamdi. Chineke ma uche ya wee mee uche n'ebe ọ nọ. Ọ bụrụ na ife a ga-enyere ya aka ka ọ bịa ndụ ogologo ndụ aha m ikwuru ekwu n'ebe a. Ikenna ma na 17th August ọ kpọrọ na phone, o dere m text wee kpọzie ya wee sị ka ezi etu ọ bụ. O dere, "My mother is dying on 17th." He said, "How can it be?" Ama na arụ adịrị ya. O dere m text on 13th, not the last text o dere m. O dere na 9th, o dere wee gwa m na her sickness na-enye nsogbu and that na I need the help kịta. Ọ da na mmadụ ego window a na-asị mmadụ nye ya ego enwere ike n'ụwa. Mgbe o dere m text wee gwa m na I need the help na ego nwere ọgwụgwọ. Biko, ụmụ nwaanyị ndị ga-agụ egwu na-apụta ka anyị chịkọta O nwere ọsịsọ. ike ịbịa ka asị gị nye ego tụrụ possible n'ụwa wesị dị nye ego on Kwa 13th. nwaanyị. O dere m text ikpeazụ ahụ, ezigbo nwanne m. Ọ na-akpọ nwanne m. Hello, hello, hello. Gwa m na ebe esigozie ike. Agwara m ya sị ya bulie ebe dọkịta kwuru n'onwe ya, sị ya bulie pụọ ozugbo jebe na Ebiga Hospital, na ife ọbụla a ga-eme na a ga-ezi ozi. Gwa na o gwara ego nzigara ya na week ahụ. Ọ sị na because of her situation, she couldn't withdraw that money. Anyị enwe nwere access to that money. In the evening, o dere na mama ya amụgo. So I dey confused. Echuchu so uche kpọrọ ya mgbe ozi a na-eme mkpọ niile a na-agba agba ọnọdụ ka ije n'obodo oyibo. Ọ sị m ka ya nweta some energy. Ọ ga ọ na-ekwu ka ya nweta some energy. Mo biko, ya nweta some energy. Say, we will do everything to save their life if it's God's will. So I try, you know, I try. Mana oge elu. Maka ọ bụrụ ife anyị tụrụ anya gburu elu gburu ya. O nwere onye ọzọ mmadụ nwere ike ikwu. So, ịhụ na ọgwụ na nwaanyị na-abịa na overdose ka ọ na-aṅụ. O reduce the ọgwụ. Nwaanyị na ọ dịbago mma until okuzie nke ndị a meziri eme. So my summary bụ ụlọ kasị obi. Mara na na ọnwụ bịa and anyị nwa gbara mbọ ọfụma bie ndụ dị mma. Ị ga-akwụrụ abụrụ maka ndị ma gbakọ. I believe very strongly that the type of faith Nwando had in God and to do what is right, o nwere ife ga-eme nwaanyị banye n'igwe. I'm telling you, he was incorruptible. Nobody could corrupt Nwando with anything, money, whatever you can think of. She wave it away and do her wish. So on this day, I join to comfort you. Be strong. Ikenna abụgo my adopted son. Nwere ihe ga-emenụ ka anyị chefuo ya alọkwunye when the mother died. So always be available, be in touch, come around, any help you need, the much we can, we'll do it for you. Your mother was a great woman. So be consoled by this testimony, Nye maka mama gị, and then emulate her. Live the type of life your mother lived. Let nobody sway you in life into doing anything that is bad. Your mother resisted it. So, ọ ga-adịrị gị mma. Enugo, isi ike. This is my own condolence to us. What if ọzọ anyị ga-eme kịta na-abụrụ isi obodo ọfụma na-ebisi ike. It's not what you should do. Ọ bụrụ na anyị na outside emie ya, we will not bear it. My wife just came back from America. Because for America, in her sickness, she was calling her midnight, any morning, every time. If she couldn't get me, she must call my wife over the years. So I don't know what to do, but death has separated us right now. But we'll keep that relationship with you people. And they don't know where. I'm always available. You can call me for anything, as we move on. Nobody knows his own time. But God will keep everybody, and give you peace. Thank you very much. May the soul of Ijeoma Nwando, soul of all the faithful departed, through the mercy of God, rest in peace. May her soul rest in peace. Sure. Amen. Ọhamadike, anyị kelere unu. Biko, mgbalị unu dị na be anyị nsọ unu anwa enwe nsogbu, unu enwere nsogbu n'ụdị n'ụdị unu enwe nsogbu n'ụna. Anyị ji obi anyị niile, the family of Okereke Obi na ji obi ha niile wee na-achọ ụlọ mma. Biko, anyị kelere unu nke ọma. Ọtụtụ okwu adịrọ na biko, unu nyere anyị oge unu ga-ejeji n'obi. Praise the living God. Hallelujah. So even when your mother had the accident, before we took off in the campaigns, he knew everything. He supported her and all that. So, all Malu Kabiali, that's why he came. I felt I should introduce him so that you know who came. He was on chief of staff to the governor, and you can now see that the mom was a member of our family, both in the party and in the government. So you also get everything about you, every little about you, you will get it. And I assure you that the government will be in touch with you. Anything that we can do for you to help you and stand you up very strongly, be assured the government will do it for you. Yes. So this is it. Thank you. Patrick. Yes. Kedu onye ndị ike? You transfer go from North? Oh, nwa dị ana. Ah, is that the connection? Oh, nwa dị ana. Onye na governor bụ schoolmate na University of Lagos. Former Former controller, Central Bank of Nigeria, Enugu branch. Ebe mama na onye nọ of Patrick Okonkwo. So you can see we have people. So the okay, you know, so we will leave you now to go for other engagements.